Ndewonu, ndewonu ndị Igbo nke m. Ana m ekenekwa unu tata. Asịkwa m ya dịla anyị mma ebe anyị anọ na n'ofu n'ofu. Ama m na anyị niile apụtasịgonu. Tata ka m na-ekenekwa unu. Ama m na anyị abago n'ọnwa agwụ. Tata bụ ụbọchị nkwọ. Ekene ụbọchị nkwọ. Ana m ekenekwa unu. Si ya dịkwala anyị mma n'ofu n'ofu ebe anyị anọ na. Ama m na unu echegidego gbaalụnụ na anọ m na nkwado ndị ụka wee gbasaa. Ozi nke a m na-ewetala unu tata bụ ozi nke na-eweta ọnwa anọ n'isi njedebe. Ọnwa anọ nke anyị ji arọ ndị oyibo agụ nke kịta. Ọnwa anọ nke 2019. Ozi a ka anyị ji eweta ya n'isi njedebe. Ozi a kwesịrị ilute unu ntị ụbọchị ụka. Ụbọchị ụka bụ oye nke bụ mkpụrụ ụbọchị 17 n'ime ọnwa anọ. Ọ ga-afụ ka ozi a kwesịrị ịbịa, mana dịka unu si malụ na anọ m na njem, enwero m ike ịbịa ụbọchị ụka afọ. Enwekwanụ m ike ịbịa nnyaa, mana asị m kama efi anyị ga-agbanarị anyị ka anyị gbubelie ọdụ. Wee wepụta oge tata wee sị ka m bịa weta ya bụ ọnwa n'isi njedebe, maka na ife ọbụla dịka okike si anyị si mụta n'okike na anyị nọ n'ụwa gburugburu, ife ọbụla anyị meghele emeghe ga-emechi emechi, maka na ụwa gburugburu bụ okilikili, okilikili nke bụ ije agwụ. Ya bụ na anyị ama nrapụ, anyị ama mmeghe ọnwa anọ ghebe ya oghe ọgụlụ na-aga. Anyị ga-eweta ya n'isi njedebe ka anyị wee nwee ike ịbanye n'ọnwa ise, maka na nke a bụ ụwa nke ndị Igbo. Ije bụ ọgịga, ada akwụ akwụ. Etu a ka ụwa anyị dị. Ọnya bụ na Igbo gara dịka echi na anyị ga na-aga, na anyị enwere ngwụsị, na anyị enwere isi njedebe. Wee sị ka na m na-ekenekwa unu tata bụ nkwụ, mana ka anyị malụ na ozi a bụ ozi nke nna akara weta iji wee weta ọnwa anọ n'isi njedebe. Daalụkwanụ n'ofu n'ofu. Ana m ekenekwa unu. Ama m na mgbede apụgo, abalị apụgo. Ndị Igbo si na n'abalị uchichi akpalugo ọjị. Ọ bụrụ na onye a na-achọrọ ka ọ bịa n'ụlọ bịa n'ụlọ, asị na uchichi akpalugo ọjị. Mana onye a ga-emela ọjị bịa n'ụlọ, ọjị amapụta. Nke a pụta na mama nsị unu o ji dịkwa etu o ji dịkwa etu a, maka ifie ofu izu anyị ewepụ ofu izu n'ọnwa ndị Igbo n'ife anyị na-eme. Ọ nke akpata na anyị ga-apụta, ọ bụrụgodu na ọ ga-agafego, anyị apụta wepụta ozi afọ nke afọ gafere agafe ka ife niile wee zuo oke dịka anyị si malịa dịka ndị Igbo. Ozi njibịa tata ga-ewe obere oge, maka na ọ nwere ọtụtụ ife m ga-akọwa nke gbasara ọnwa anọ anyị na-eweta n'isi njedebe, ife gbasara Igbo. Atụmatụ afọ okpo okwu m ji pụta taa bụ ije ngala, ije ngala nke nwa bekee si nọ topic. Ọ nke a bụ okpo okwu m ji m na-ewepụta, m ga-akwụ n'elu wee zipụta ozi tata, ije ngala. Kedu onye na-ekwu nke a? Ife a bụ ife Owumagana kwuru. Owumagana si na ya ama nji maka na ọkụ na-agbabe nna ya wee rapụzie ije ije ngala, maka na ije ngala ka eji wee malụ Owumagana. Ọ da-aga ka ngwele, iji dị iche, o ji nwayọ aga. Ọ sị na ya ama nji maka na ọkụ na-agbabe nna ya wee rapụzie ije ije ngala. Kedu ife nke a na-akọwa? Na ije ngala ka eji malụ Owumagana. Anyị nọ na ejirimara Igbo, anyị nọ n'ife eji malụ ndị Igbo. Ọnya bụ ozi a na-ezite n'ara. Kedu ife eji malụ Igbo? Kedu ejirimara fa? Nke mkpọ Igbo-ness. Nkwu na ọ bụ na anyị ghọta nke a, anyị ghọta ife ejirimara Igbo bụ, anyị ghọta ife eji malụ anyị, na ọ ga-enyere anyị aka ịbụ ndị na-emepụta ife, na ọ ga-enyere anyị aka ebe ọbụla na ife ọbụla anyị tinyere aka, na ọ ga-enyere anyị aka ịbụ ndị na-eme ọfụma, maka na ife anyị na-ekwu maka ya, ime ọfụma, iliju afọ, ịbụ ọgaranya, na ogbenye abụrụ maka anyị. Ọ nke a bụ ejirimara Igbo, Maka na Igbo nwere ife eji malụfa dịka etu Umeagana si kwu na ya ma nji maka na ọkụ na-agbabe nna ya rapụ ije ije ngala. Kedu ife eji malụ anyị? Anyị bụ ndị na-eme eme, anyị bụ ndị nwere echiche na atụmatụ dị iche iche, anyị ji egbo mkpa dị iche iche. Ọnya bụ ebe afọ afọ si pụta Igbo, ndị gboo, ndị gboo, ndị mbụ. Mana ọ na-akọwakwa ife fa na-eme, ife eji mara fa, ndị na-egbochi ife, ndị na-egbochi ife ọjọọ tupu o mee, ndị nwere ike na atụmatụ dị iche iche igbochi ife ọjọọ tupu o mee, ndị na-egbo mkpa. Nke a bụ ife eji mara Igbo, igbo mkpa. Ọ bụrụ onye ọzọ na-egboli Igbo mkpa, Igbo na-ama na ya nwere mkpa bido n'oge gbobe mkpa onwe. Ọ ebe afọ ka anyị nọ tata. Anyị ma na anyị na-ekwu na ndị Igbo bụ ndị mbụ, na fa bụ ndị mbụ. Ndị a mbụ na-agwa ya nọ mmalite na ebe Chukwu kwụsịrị, na ebe afọ ka ndị mbụ ga-ebido. Maka na ọ ga-enwelili ife bụ mbụ, ọ ga-enwelili etu mmadụ na ndụ si wee gbaa ụkwụ n'elu ife anyị na-akpọ n'ụwa. Kedu ka mmadụ na ndụ si gbaa ụkwụ n'elu ife anyị na-akpọ n'ụwa? Osisi dị ya, anụ ọfịa dị ya, mmadụ dị ya, mana kedu ndị bụ ụzọ gbaa ụkwụ n'elu ụwa nke a? Na atụmatụ nke ndị Igbo, fa bụ ndị gboo, fa bụ ndị mbụ afọ, fa bụ ndị mbụ, ndị mbụ nke gbawapụtara na Chukwu okike, fa bụ ndị isi mbido okike, fa bụ ndị isi mbido mmadụ. Dịka nne na nna si amụ ụmụaka, fa dị amụkọta fa niile n'ofu mgbe. O nwelili ndị bụ mbido, o nwelili nke bụ mbido. Ụwa ndị Igbo, n'ime ụwa ndị Igbo, maka ife etu okike fa si bido, maka na fa bụ ndị gbawapụtara na chi. Ife niile ra ịra, ife niile ra ịra, mmadụ niile ra ịra. Na mmalite, onye Igbo na onye Igbo ibie ra ịra, nwoke niile na-ana Igbo ra ịra, nwaanyị niile na-ana Igbo ra ịra. Kedu ife nke a na-akọwa? Na arụ nwere arụ, n'ime arụ ka ị ga-afụ ụdị arụ dị iche iche. Ị ga-enweta aka, ị ga-enweta ọkpa, ị ga-enweta azụ, ị ga-enweta obi, ị ga-enweta isi, ị ga-enweta anya, ị ga-enwetakwanụ nke pekarịsịnụ bụ mbọ, mbọ aka. Mana maka na mbọ aka pekarịsị mpe abụrụ na ife dịka afọ bulu ibu ga-alụ ife mbọ aka na-alụ. Nke a na-akọwali na abịa na ndị Igbo dịka etu anụ arụ si dị, na ife niile raira, maka na ọ nwere ife ife na-alụ nke ọzọ na-ada alụ. Nwoke ọbụla nwere ejirimara ya n'ala Igbo, nwaanyị ọbụla nwere ejirimara ya o ji wee buli ebube nke, o ji nwee ebube nke. Onwere onye nke na-ana n'iyi, onwere ife nke na-abara uru, onwere onye nke na-abara uru. Maka ife nke a, Igbo niile raira nranya. Mana akparamagwa ka a ga-ejizi wee malụ onye nke kasị nụ na onye nke a ga-asịzi na o butugo na mmụọ, maka na ndị a bụ ndị si na mmụọ gbawapụta. Etu a ka ọ dị na anụ arụ, dịka m si kwu, maka na anya na-afụ ụzọ, emere anya ọ dị mkpa karịa mbọ. Maka na ọ bụrụ na ife anyị na-asị na mbọ na-enwere isi, anyị na-eche na o nwere uru ọba, ọ bụrụ na ọ dịrọ n'ụkwụ gị mgbe afọ ịfụ na ịma na-aga ije ọfụma, ọ bụrụ na mbọ pụọ na mkpịsị aka gị, ịfụ na ịma njide nwa ife ọfụma, ọ bụrụ na mbibele anya adịrọ n'anya gị, ịfụ na ịma mfụ ụzọ ọfụma. Maka na amaka opempe, ife ọbụla nwere ife ọ na-alụ, ife ọbụla nwere ụlọ ọba o ji wee kalịa nke ọzọ. Nke a na-akọwali na ife ife jika ibie ka ife nke ọzọ jikia. N'ifi nke a, fa niile rịra, maka na fa na-alụkọta ọlụ ọnụ. Etu a ka ọ dị na ụwa ndị Igbo. Ụwa ndị Igbo, n'ime ụwa ndị Igbo, ọ dịrọ ka ụwa nwa bekee ebe ị nwee class structured society. Class structured society, maka nke a bụ nke ndị bekee. Nke ndị bekee na-agwa gị na okpukpu mmadụ dị ụzọ ịnọ n'obodo maọbụ na mba, na ị ga-enwe ndị bụ the aristocrats, ndị bụ fanwa bụ ndị nọcha n'enu enu enu enu, ndị bụ fanwa n'aka fa ka ọchịchị dị, ndị bụ fanwa bụ ndị ọchịchị na-ewepụta iwu na-achị ndị ọzọ. Inwe ndị nọ n'okpuru fa, Ndị bụ nọmba 2 middle class. Ịbịa nwee ndị na-esofa, ndị bụ lower class. Ịbịa nwezie ndị nọ n'okpuru fa, ndị bụ slaves. N'ala Igbo dịrị etu afọ, isi niile rịra, isi ọbụla nwee ike ịbụ eze, isi ọbụla nwee ike ịchị achị, ma nwoke ma nwaanyị ma nwata. Ya na ụwa ndị Igbo, n'ụwa ndị Igbo bụ ụwa ife raira. Maka na ọ nwere ife ndị Igbo na-akọ, o nwere okwu anyị na-ekwusi n'Igbo enwe eze. Gịnị ka Igbo na-akọwa? Maka na ife a na-akọwa ebe a bụ na ọha bụ eze, na ọha bụ eze. Nke a na-ezikọ na Igbo nwere eze, na Igbo nwere eze, na ọha bụ fanwa bụ eze, na Igbo gburugburu, ma nwoke ma nwaanyị ma nwata ma okenye nọ n'ime, nọọ fanwa bụ eze, nọọ ifefa kwu na ifefa kweta bụ nyanwa na-eme, nọọ fanwa na-ewepụta atụmatụ, nọọ fanwa na-ewepụta iwu. Maka na ebe a bụ ebe isi raira. Ọnụ ululu onye Igbo ọbụla n'okwu na ụmụnna, ọnụ ululu onye Igbo ọbụla n'okwu na ụmụnne. O nwere onye ọnụ na-elulu n'okwu, ma onye ogbi, ma onye dalụ ngwụlọ, ma onye kpulu isi. Etu a ka ọ dị m ekebe anị, etu a ka ọ dị m ekebe anụ, ife ọbụla a na-eke eke. Nke a na-akọwala anyị na Igbo na onwefa bụ eze, na onye Igbo ọbụla bụ eze na bie, na nwoke Igbo ọbụla bụ eze, na nwaanyị Igbo ọbụla bụ eze, na nwata Igbo ọbụla bụ eze. Na Igbo nwere eze, na eze ndị Igbo bụ ọha, na eze ndị Igbo bụ ọha. Gịnị bụ eze? Kedu ebe esi nweta eze? Maka na anyị ma na ndị a bụ ndị si na Chukwu gbawapụta. Ya bụ na ife na-achị na ndụ fa bụ iwu okike, iwu okike na etu afọ okike si debe ife niile. Maka na agafee tata ya abanye n'ọnwa agwụ, ọnwa agwụ nke anyị ghọta bụ atụmatụ Chukwu, uche Chukwu. Maka na ọ nwere atụmatụ Chukwu ji wee kepụta ife niile oke. O nwere iwu ji ife ọbụla. Na iwu a ka anyị si nweta ogo. Ebe a ka Igbo na-eneje anya. Olileanya ndị Igbo, olileanya onye Igbo abụrọ ka ya dị ka Michael Jackson. Olileanya onye Igbo abụrọ ka ọ dị ka Queen of England. Olileanya onye Igbo bụ ka ọ dị ka okike, na-eṅomi okike, bụrụ onye na-ekepụta ife, bụrụ onye nwere mmụọ idebe ụwa etu ụwa si dị. Ọ bụrụ onye nwere mmụọ ịghasa ụwa na ịtọsa ife dị n'ụwa, na ịchọpụta ebe okike nọ malite melie ya dịka o si dị na ndụ nwa bekee. To identify nature, to surpass nature. Ndị Igbo si na ife niile dị n'okike bụ nwa nwa, na ife niile Igbo okike kepụta bụ nwa, nyanwa bụ nwa. Anaghị edebe usoro ndụ dịka okike si debe ya. Etu a ka Igbo si wee ghọta ụwa. Ya na Igbo na-ekwu maka eze, maọbụ eze nwoke maọbụ eze nwaanyị. Ife Igbo na-agwa gị bụ na o nwere ndị nwere nsọ, na o nwere ndị na-eso nsọ na iwu okike. Etu ọ ga-esi wee kwesị ka amamife na atụmatụ wee bata fa n'echiche iji mee ka ndụ wee dị. Maka na ife dị Igbo mkpa abụrụ ndụ, ife dị Igbo mkpa bụ ndụ. Mana abịa n'ime ndụ, maka na ndụ bụ isi na ụwa ndị Igbo. Ọ bụrụ akụ, ọ bụrụ nwata, ọ bụrụ ife enwe enwe, ọ bụ ndụ. Mana ndị Igbo gwa gị na agụsịzịa ndụ afọ, ife ọzọ na-esote bụ ndụ ọma. Ndụ ọma, kedu ka anyị ga-esi nweta ndụ ọma? Kedu ka anyị ga-esi nweta ezigbo ndụ? Etu anyị ga-esi nweta ya bụ iso ya bụ iwu okike. Maka na anyị ma na mmiri na-eru na-agbada agbada. Nke a na-ezikọ na ọ bụ anyị nwa ka ọ dị elu ịdịfụkwa na ya bụ mmiri na-eru na-agbada agbada. Na Igbo si na fa bịara ịtụgharị okike ka emezie anya ka mmiri na-eruzi na-agbago agbago. Na etu afọ okike si dị ya n'anya nke ndị Igbo, na ife niile okike wepụta bụ nwa, Nke nwa bekee si nọ perfection. Na okike na onwe ya ezugo oke n'etu afọ o si wee dị. Anọ ọnya bụ ife fabia idebi etu afọ. Onye na-eme etu a, onye ghọtala iwu okike, onye ghọtalụ usoro ndụ okike, usoro ndụ Chukwu, usoro ndụ Chukwu na iwu atụmatụ Chukwu nyelụ ma mmụọ ma mmadụ. Onye ghọtala ya na-edebi eweli wee gbado ndụ nyanwa bụ nke ndị Igbo na-akpọ ndị nzere. Ndị nzere, kedu ife ọ na-ezere? Ọ na-ezere njọ, ọ na-ezere ajọ ife, maka na ajọ ife na-ekpu ụwa iru. Ajọ ife nọ na ajọ ife na ogu, maka na ogu na-edebe ife na-achịkọta achịkọta. Ajọ ife ma njọ na-aghasa aghasa, na-ekposa ekposa. Onye nzere nwere iwu na nsọ nke na-eme o ji kwudo n'ogu. Onye nke a bụ aka ji ụfọ. Onye nke a bụ aka ji ụfọ maka ifi nzere, maka ifi ọtụtụ nze ife ọ na-ezere. Etu a ka okike si abata n'ime na-enye ya atụmatụ dị iche iche, nye ya echiche na amamife nke pụrụ iche. Kedu ife o ji echiche na amamife eme? Ewepụ echiche na amamife, ndụ abụrụzi ndụ nke ndị Igbo na-achọ. Maka na Igbo gwa gị na ndụ bụ isi, mana fakwụsịa na ndụ bụ isi, ife ọzọ fa na-ekwu bụ ezigbo ndụ. Ka fada ebi na ndụ dịka ọdị ndụ ọnwụ ka mma. Ọ bụ sọọsọ amamife ga-eme ka mmadụ wee nwee ike ibi ndụ dịka o si kwesị. Dabụ na onye na-ebi ndụ dịka ọdị ndụ nke ọnwụ ka mma, ndụ nke na-enwerozi ụtọ ndụ. Maka na ife bụ ndụ bụ inwe ụtọ ndụ. Ife bụ ndụ bụ inwe ụtọ ndụ, integrity of life. Ọ bụ na ndụ enwerozi integrity, ọ bụ na ndụ enwere ụtọ, ndị Igbo gwa gị na ọ bụrụ ndụ nke fachọ, na ife fachọ bụ ndụ ọma. Ya bụ na ndị a bụ ndị nzere. Onye abụ onye nzere, amamife dị ogo, nghọta ya dị ogo, atụmatụ a dị ogo. Onye ga-akpọta ga-atụpụta alụ, onye na-ewepụta atụmatụ etu ife si adị. Ọ ndị welugo ndụ fa chụọ aja na fa ga-adị na ga-ebi ndụ dịka ọkala mmadụ ọkala mmụọ. Maka gịnị na fa ga-ebi ndụ dịka kwudo n'ogu? Maka nke a bụ ọfọ. Maka na ọfọ bụ na-ekwu na akwụdogo n'ogu na iwu Chukwu na iwu okike, etu okike si wee debe ụwa, etu okike si dị ka ụwa dị, ka ụwa wee dịlụ na-aga, ka ọ wee dịpụta ụmụ mụ na gị, ka ọ wee dịlụpụta ụmụ ụmụ mụ na gị, ka ọ wee dịlụpụta ụmụ ụmụ ụmụ. Maka etu a ka Igbo si gwa anya etu ị ga-esi wee bi ndụ nke ga-adị mma. Ọ ga-abụ na mụ na gị, ọ bụ na ya nọrọ n'ụwa, ndị na-abịa abịa okpukpu asaa na anyị ga-arapụrụ fa ụwa ọma. Okpukpu asaa na anyị ga-arapụrụ ndị na-abịa abịa ụwa ọma. Ime etu a adịrọ mfe. Ime etu a adịrọ mfe. Ọ bụrụ ofeke ga-emenwu etu a, maka na ofeke ga-aṅụrụ mmanya bọ, ofeke ga-agbali egwu bọ, ofeke ga-elile anụ bọ, ofeke ga-elile azụ bọ, ofeke ga-eji ife ụtọ nke ụwa tinye isi n'ọfịa feba ọfịa. Mana nzere nọ nze amalugo oke. O nwere oke maka na o nyere onwe ya iwu. Ọ ghọtara iwu okike, ọ ghọtara iwu Chukwu, ọkwudo n'iwu afọ, ọgbado ụkwụ n'iwu afọ. Maka ifi mgbado ụkwụ n'iwu ndị a, okike na-enye ya onyinye ndị pụrụ iche, onyinye echiche, onyinye atụmatụ, onyinye amamife. Ọ bụ ndị a bụ etu ebe anyị si wepụta eze. Nke a na-akọwala anyị na onye Igbo ọbụla bụ eze, mana ọnyanwa ga-eme onwe ya eze. Maka na okike emeghị ya ezele, maka na o si na atụmatụ, o si na chi ukwu wee gbawapụta, maka na ọ bụ onye Igbo. O si na chi ukwu gbawapụta maka na ọ bụ nwa ndị mbụ. Anyị bụ ụmụ ndị mbụ si na anyị bụ ụmụ ndị gboo, na ndị mbụ anyị na ndị egede bụ ndị gboo. Ndị gboo bụ ndị mbụ si na okike gbawapụta. Nke a na-akọwa na ife niile anyị na-achọ na ụwa, ife anyị na-achọ n'ụlọ ụka ma n'ebe dị iche iche dịka chi ukwu na anyị n'ime na-akpọ anyị gburugburu, mana ọ ka anyị solu, anyị bie ndụ n'usoro, ka anyị bie ndụ nwere nsọ, ka anyị bie ndụ nwere udo, ka okike wee nye anyị amamife, ka echiche anyị wee meghee echiche anyị afọ bụ nke ama nke ife nke anyị bụ ndị Igbo ghọtara dịka agwụ, ka anyị wee nwee mkpughe ịma ife karịsịa etu ọ ga-esi dịla anyị mma, na etu ọ ga-esi dịlụ ndị ọzọ mma, na etu ọ ga-esi dịlụ ndị na-abịa abịa okpukpu asaa mma. Ọ ndị a bụ ndị eze. Ọ nke akpata na Igbo enwere eze, maka na eze bụ ọha, ọha bụ eze ndị Igbo. Ọ nke a na-akọwakwa n'Igbo nwere eze, maka na nke a bụ ebe m na-akọwa oge gara aga coincidentia oppositorium. Maka na ọ bụrụ na Igbo aghọtarọ na ife dị mma dị njọ na ife dị njọ dị mma, onye Igbo ama nghọta ọtụtụ ife gbasara ndụ ndị Igbo. Onye Igbo ama nghọta ọtụtụ ife gbasara ndụ ndị Igbo. Ọ n'ime nke a ka ndị Igbo si wee nweta ndị na-achị achị, ndị na-achị achị. Ọma na-achị, ọma na-achị, onye ma ife na-achị, onye nwere nghọta na-akụzi, onye mmanụ, onye fụlụnụ na-ezikọ, onye na-afụrọ ama nzikọ, onye na-amarọ ka ife a na-achọ dị ama nzikọ ndị na-achị ya na fa achọtaghị, maka na ọ marọ ife a na-achọ. Kedụzi ka ọ ga-esi zikọ ndị ọzọ na fa achọtaghị? Kedụzi ka ọ ga-esi bunyanwa na-edu ndị na-achọ ife ma ọ marọ ife a na-achọ? Etu a ka ọ dị ndị na-achị achị. Ọ bụ ndị ma ife, ọ bụ ndị nwere nze, ọ bụ ndị nwere nzere, ndị tinyere iwu okike na ndụfa, ndị okike nyere atụmatụ na amamife na echiche nke dị iche. Ọ ebe a ka Igbo si wee ghọta ife anyị na-ekwu. Ọma na-achị, ọma na-achị n'ala Igbo na-akọwalụ gị na ọma na-achị, ọsịrọ na nwoke na-achị, ọsịrọ na nwaanyị na-achị, ọsịrọ na nwata na-achị, ọsịrọ na okenye na-achị, ọ sị na ọma na-achị. Nke a bụ nghọta atụmatụ ndị Igbo n'ọbụ etu aka okike si debe ya. Maka na ife Igbo na-agbaso, dịka m si kwu, Igbo ada agbaso mmadụ. Igbo ọbụla atụmatụ nwa bekee fasị gị nọ role model. Role model ndị Igbo abụrụ mmadụ, ọ bụrụ Beyonce. Role model onye Igbo abụrụ Beyonce. Role model onye Igbo abụrụ ka asụgide oyibo dịka nwa bekee na-asụ n'imi n'imi. Role model onye Igbo abụrụ ka amụta atụmatụ ndị China karịa ndị China. Role model onye Igbo bụ ịmụta atụmatụ Igbo, ọdịnala Igbo dịka okike si debe ya, dịka o si dị n'okike. Maka na ife onye Igbo na-agbaso bụ okike ụwa, chi ukwu. Ọ nke a ka Igbo ji gwa ya na ọha bụ chi ukwu, na chi ukwu bụ ọha. Ọnya bụ mbụ, mbụ nke gbawala ịbụa. Maka na anyị na-ekwu mbụ abụ abụọ, onye Igbo na-asụ abụọ mana ọ ghọtara ife ọ bụ. Mana ife ọ na-agwa gị bụ mgbawa abụọ, na ọkụkọ abụgo, na ọ bụgo, na ọ gbawago, na chi abụọla, na ọ bụgo, na ọ gbawala. Maka na ife ndị a niile bụ atụmatụ nke zoro ezo n'okwu na asụsụ n'Igbo, mana ọ bụ sọsọ mkpughe ama nke ife ga-eme ka atụmatụ dị etu abata na ndụ onye Igbo. Mana tupu ọ na-abata, nsọ ndụ bụ nsọ na nzere ga-abata n'ime onye afọ. O wee nwee ike wee na-anata ozi nke afọ si na mmụọ abịa. Mmụọ bụ nke anyị na-ekwu bụ Chukwu, maka na ife niile ndị a si anyị na-akpọ mmụọ bụ Chukwu. Nke a na Igbo na-ekwu ọma na chi, ọ na-agwa gị na-enwelu ndị bụ ndị eze, na-enwelu ndị ọtụtụ ndị Igbo na ndị Igbo dum bụ eze, mana ọ bụ onye Igbo ga-ezikọ etu eze nke nyanwa ga-esi dị. Igbo nwelu eze anị. Kedu ife ọ na-akọwa? Na onye nke a so iwu okike, na o so usoro okike nke bụ na okike nye gị amamife nke pụrụ iche iji ghọta ife ọbụla gbasara anị. Ọ bụ onye a ka a na-ejekwu ka onye atụmatụ oge ọbụla okwu gbasara anị ga-apụta, maka na ọ bụ eze anị. Enwere eze ji. Eze ji na-akọwa na onye nke a na nwoke nke a, maka na nke a bụ ife nwoke na-alụ n'ala Igbo, ịkọ ji, na nwoke nke a na ọ bụrụ onwego na ọ nwere nsọ, ọ ghọtago nsọ niile gbasara ji, ghọta nsọ gbasara anị, nke bụ na amaka oge ajọ njọ, amaka mmiri ezo, na amaka ọkọchị akpụ, na ji o tinye naanị, na ji ndị ọzọ niile tinye naanị, na ji nke nyanwa ga-apụtalili karịsịa nke ndị ọzọ. O wee ghọọ eze ji. Ịtụgharị ya na bekee, ọ ga-eyitebe ife a na-akpọ expert, maka na ọnyanwa bụzi ejesia n'ụkwụ ife ọbụla gbasara anị, ọ wee eze anị. Onye nweta nwere nghọta nke miri emi. Kedu ebe nghọta a si bịa? Ọ bụ mụ na gị nyere ya nghọta? Maka na ị nwee ike ịkọwalụ mmadụ etuso gị kọwalụ mmadụ, mana ife onye afọ ga-aghọta ga-abụlili etunya na chie si wee nwee, etunya na chie si gbaa ndụ. Etuso gị na-akọwalụ mmadụ ife, ọsọ gị kpọdo isi naanị chinye ọkpa enu, etu onye afọ ga-esi ghọta ife na-akọwali ya abụrụ nọ maka etu isi kwue. Ọ bụ etunya na echiche ya na echiche nke bụ mmụọ nke bụ chie si wee gbaa ndụ, e ga-eji kpughelie nghọta ife ị na-ekwu maka ya. Maka na nghọta ya nwee ike see n'elu, nghọta ya nwekwa n'ike dị omimi, nghọta ya nwekwa n'ike dị omimi karịsịa. Nke a na-akọwa na ịkọwalụ mmadụ ịtọ ife, mana fa dị ụzọ ịtọ fa si ghọta ya. Ofu ghọtara ya nwere nghọta si n'elu, nke ọzọ nwere nghọta dị omimi, mana nke ọzọ nwere nghọta dị omimi karịsịa. Mana mmadụ ịtọ a na-eli ofu nri. Mmadụ ịtọ a bụ nwoke na nwaanyị mmụfa. Mmadụ ịtọ a tetala ụla mgbosi eke. Kedu ife kpatazie nghọta ji dị iche iche? Maka na o site n'etu onye si ebi ndụ, o site n'etu onye na-achị esi gbaa ndụ. Ya na Igbo nwere eze. Ndị Igbo bụ ndị eze. Onye Igbo bụ onye eze, mana ọ ga-aghọta ife eze bụ. Na eze bụ nzere, na eze bụ nzere, na eze bụ onye ji ọtụtụ nsọ na ọtụtụ iwu dịka o si dị n'okike ebi ndụ a. Na ọ bụrụ onye na-emetọsi aka, na ọ bụrụ onye na-emetọsi ana, onye na-emetọ ana ama nwee ike ịbụ eze ana. Enwere eze nwoke, enwere eze nwanyị, enwere eze nwata. Ndị a niile bụ gịnị? Aka ji ọfọ. Na ọ nwee ife fa na-eme karịsịa ife ndị ọzọ. Na ọ nwere ife fa na-eme, ebube fa na amamife fa na nghọta fa na ike mmepụta ife fa Jikarịsịa ndị ọzọ n'ime ife afọ a na-ekwu maka ya, ma ọ bụ ife gbasara ịkọ ji, ka ọ bụ ife gbasara ịzụ afịa, ka ọ bụ ife gbasara anị. Ndị a bụ ndị njinye atụmatụ, mana enwere eze dị iche iche n'ala Igbo. Nke a na-eme ka anyị ghọta na ndị Igbo na-ekwu maka eze, na ife Igbo na-ekwu maka ya bụ onye na-ekwulu ọha ọnụ, ndị na-ekwulu ọha ọnụ, maka na ndị a bụ ndị nwego nchịkọta, nwee nsọ, nwee usoro faji ebi ndụ. Ọha chọpụta si ọha nwee atụmatụ, ọha zukọta kwuchaa okwu maka ifi na onye nke anọ ndị nke a ji ọfọ. Ọ ndị a na-ekwulu na-asị ife ọbụla ọha kwekọta, owele ọfọ ma fewele ọfọ kụọ anya naanị na etu afọ ọha si kwue na etu afọ ka o si dị. Nke a na-eme ka anyị ghọta na eze n'ala Igbo bụ ndị nwere atụmatụ dị iche, bụ ndị nwere nsọ, bụ ndị na-ebi ndụ eziokwu, bụ ndị na-eji ọfọ nke kwudo n'ogu, maka na ọfọ fa kwudo n'ogu na ọ dị ile. Ndị a bụ ndị na-alụlụ ọha ọlụ. Onye Igbo ọbụla pụtara ụwa ịlụlụ ọha Igbo ọlụ, dịka m si kwu, dịka mba aka dị n'aka, dịka m si kwu na mbibele anya dị n'anya. Isi ka mbibele anya, mana isi na-alụ ife dị iche, mbibele anya na-alụ ife dị iche. Mgbe ị na-enwero mbibele anya, ịghọta ife mbibele anya na-alụ na ịma nghebe nwa anya gị oghe. Maka gịnị? Na ife ọbụla na-efeba na-agafe ga na-efeba gị n'anya. Obele oge anya afọ elochie, ọbụla anya kpụrụ isi. Ya na amaka opempe, amaka ọ dị ka ọ dịrọ mkpa, na ọ nwere mkpa ọ dị. Amaka opempe, amaka ọ dị ka ọ bara ulu, na ọ nwere mkpa, na o nwere ụlọ ọ bara. Na ife a na-ekwu maka ya bụ Igbo. Kedu ndị bụ ndị Igbo? Kedu ejirimara Igbo? Kedu ebe Igbo nọ kịta? Tata ise na anyị bịa, anyị ji ije, anyị ji ngala, ije ngala wee bịa ka anyị zikọ, ka anyị kọwaa, ka anyị na-enye nkọwa na-aga. Dịka Owumagana si kwu na ya ama nji maka na ọkụ na-agbabe nna ya wee rapụ ije ije ngala. Maka gịnị? Na ọ bụ ije ngala ka eji mara Owumagana. Ọma nrapụ ebe ife ọ bụ. Onye Igbo ga-abịa ife ọ bụ. Anyị ama nji maka na kịta n'ụwa kịta wee ka o si dị, n'ụwa kịta aghara agha, Igbo asị na ya bụrụzi Igbo. Ebe ọbụla onye Igbo eje na ojije ka o jee, sọọsọ ebe ọ bụ, ebe olu kpọmkwem bụrụ onye ọ bụ bụ n'ala Igbo, bụ onye Igbo ọ bụ. Ada awụchapụ a na-arụ, ada etechapụ a n'ude, ada agụchapụ a n'akwụkwọ, ada asụchapụ a na bekee. Nke a ka m ji si na onye Igbo ga-anata n'ụlọ na mkpụrụ obi, ghọta onye ya bụ dịka onye Igbo, ghọta onwe ya karịsịa. Maka na Igbo ghọta nwa bekee, Igbo ejego akwụkwọ ghọta nwa bekee, Igbo ejego ụka ghọta nwa bekee, mana Igbo aghọtara onwe ya. Kịta Igbo na-amụ ndị China, ndị Chinese. Obele oge Igbo aghọta Chinese karịa Igbo aghọta ndị China karịa ndị China. Maka na kịta na Igbo aghọtago nwa bekee karịzịa nwa bekee, na-akwali agwazi nwa bekee maka onwe ya. Mana onye Igbo nke na-eme etu a, ndị Igbo nke na-eme etu a, fa amarọdị ife bụ ụwa fa, fa aghọtarọdị onwe fa, fa aghọtarọdị ụwa fa, fa aghọtarọdị okike fa. Ọ na na-eje ije ngala, ọka nwere ejirimara Igbo. Kedu ife anyị kwụ? Na amalụ ife ebụọ ya, na amalụ onwe bụ ọnwụ. Owumagana si na ya ma onwe, na ama ka ọkụ agba ụlọ nna ya, na ya ma onwe, na ama ka ife mkpagbu a dị, na ya ma onwe, na ya ga na-eje ije ngala ya, na ọ bụ ije ngala ka eji mara ya. Etu a ka ọ dị n'ife a na-akọ maka ya taa, ka anyị ghọta na ụwa Igbo dị iche n'ụwa ndị anyị na-agbaso, n'ụwa Igbo abụrụ ụwa nwa bekee. Ka anyị ghọta ife eze bụ n'ala Igbo, Ka anyị ghọta na ya bụ otu ọchịchị, ya bụ ọma na-achị na-achị maka gịnị? Na o nwere o ji nsọ na iwu wee gbuo onwe ya ogige dịka o si dị n'okike. Okike wee nye ya amamife nke pụrụ iche. Na ọ bụrụ eze dịka nwa bekee si akpụ ya king, na eze Igbo abụrụ king, na eze nwanyị abụrụ queen, na eze nwata abụrụ prince maọbụ princess, na ndị a dịwaga iche. Maka na ife ndị a mkpọrọ afa bụ ụwa nwa bekee n'anya nwa bekee si ghọta ụwa nke nyanwa, nke dị iche n'anya ndị Igbo si ghọta ụwa fa. Na anya ndị bekee ji ghọta ụwa fa, na king bụ ebe ife onye na onye ọchịchị, ma ọ ma ife ma ọ mara ife, ma ọ nwere atụmatụ ma ọ nwere atụmatụ, ma ọ nwere nsọ ma ọ nwere nsọ na ndụ a ma ọ nwere nsọ na ndụ a. Maka na o nwee ike bụ na nne ya bụ king, amụ anya oligolo n'oche nne ya bụrụ king. O nwee ike bụrụ onye iberibe, o nwee ike bụrụ onye aṅụrịma, mana maka na amụghị ya n'obi afọ oligolo n'oche afọ, ọ bụ king. Ọ bụrụ etu a na-etu ndụ ndị Igbo si dị. King ka nwa bekee na-agwa anyị na ife ị ga-eji malụ king bụ kingdom. Igbo enwero kingdom. Gịnị bụ kingdom? King dominates. King dominates. Ebe king na-dominate, that's why ji kpọọ ya kingdom. Igbo enwere ebe eze. Igbo enwere ebe eze na-achị. Igbo nwere ebe ọma na-achị, ebe ọha bụ eze. Ebe ọha bụ eze, ebe ọma na-achị. Ọ bụrụ ebe eze na-achị, ọ bụrụ ebe king na-adominate iji wee nweta king and kingdom. Maka na ọ bụrụ na ị nwere kingdom, ị ma nwe king. Mana ọ bụrụ na ị nwere king, ị ma nwe queen. Na iwu bụ na queen ga-eso king. Mana eze nwanyị ama nso eze nwoke. Eze nwanyị bụ eze nwanyị, eze nwoke bụ eze nwoke. Maka na chi na-eme eze na ana ndị Igbo n'ụwa nke bụ ụwa Chukwu, n'anya ụmụ Chukwu ndị mbụ ndị gbawapụtara na chi. Chi na-eme eze, mmadụ ada eme eze. Ada agụta eze n'akwụkwọ, ada enweta ya n'ego. Chi na-eme eze maka na chi na-enye eze atụmatụ, chi na-enye eze nghọta, maka na eze edebego onwe ya n'usoro. O ji wee dị ụtọ, o ji bụrụ onye dị ụtọ n'anya Chukwu, maka na ọ na-eso ụzọ Chukwu nke bụ iwu Chukwu ndị Igbo na-akpọ ogu. Nke a ka o ji wee bụrụ aka ji ọfọ. O nwere ọfọ na-akwụdoro n'ogu. Ọfọ ọbụla gbadoro ụkwụ n'ogu. Ọ bụrụ na ọfọ agbadoro ụkwụ n'ogu, ọ bụrụ ọfọ, ife ọ bụ mkpala. Ife ọ bụ mkpala. Ka anyị ghọta ụwa anyị, ka anyị ghọta na ụwa anyị nwere ife dị iche, o ji dị iche n'ụwa ndị ọzọ. Maka na anyị na-akpọ nwa bekee, ife anyị ji akpọ nwa bekee bụ na onye nke bata n'ụwa anyị wee ghaa ụwa nke anyị. Onye nke bata n'ụwa nke anyị nye anyị ife a na-akpọ n'akwụkwọ ebe anyị na-eje amụta ife. Mana ife anyị na-aghọtara ọ bụ na ife anyị na-amụta n'ụlọ akwụkwọ a abụrụ ife nke gbasara ụwa nke anyị, na anyị na-eje amụta ife gbasara ụwa nke nwa bekee. Anyị wee si maka nke a wee rapụ ije ngala anyị kwesị ịdị na-eje, wee rapụ ejirimara anyị anyị kwesị ịma, anyị rapụ onwe anyị anyị kwesị ịmanụ, Anyị malụzie nwa bekee karịa ife anyị malụ nwa anyị, nọdụzieli n'ime na-akụzikwazịlụ nwa bekee maka onwe nke nyanwa. Mana nke bụzi nke anyị, onwe nke bụ nke anyị funarịla anyị efunarị. Anyị amarọ maọbụ eke, anyị amarọ maọbụ oye, anyị amarọ maọbụ afọ, anyị amarọ maọbụ nkwọ. Ekwute ụwa anyị, anyị agbafue. Mana anyị aghọọla ife nwa bekee na-akpọ experts in other people's affairs, in other cultures, matters and affairs. Anyị aghọtago ụwa ndị ọzọ, ghọta ife dị fa mkpa, ghọta ife bụ nsogbu fa, malụ onye bụ eze fa, malụ onye bụ eze nwanyị, malụ ndị bụ their princesses, na-ebelụfa akwa. Mana nke anyị, anyị aghọtara ya. Ụwa nke anyị wee bụrụ ụwa nke na-agbagwoju anyị anya, maka na ndị Igbo ebiro na kingdom, ndị Igbo ebiro n'ụwa ebe eze na-achị. O nwere onye nwe mba ọbụla bụ ana Igbo dịka eze. Ndị nwe mba ọbụla bụ ana Igbo dịka ana Igbo afọ bụ ndị obodo afọ. Nke a na-akọwa na ịbịa n'Igbo ụzọ, ndị ga-afụ bụ ndị nwe Igbo ụzọ bụ ndị Igbo ụzọ, ọ bụrụ ndị Ogbunike. Ịbịa na Atani, ndị ga-afụ nwe Atani bụ ndị Atani, ọ bụrụ ndị Ọka. Ndị nwe obodo nwe obodo fa ga-ekelisie site na ụmụnna na ụmụnna. Etu a ka ọ dị n'ala Igbo. Ọ bụrụ ofu nwoke nwee maka ife na nna ya bụ eze, amụ anya ọbụla eze, ọ bụrụ onye aṅụrịma, mana ọ bụrụ rago na ọ bụ nwa eze, nwa eze dịka nwa bekee si akpụ ya king. Maka na gịnị? Na Igbo ụzọ bụ kingdom, maọbụ na Ogbunike bụ kingdom. Igbo enwere ife ọbụla ife dị etu a. Ife Igbo nwee bụ ọha Ogbunike. Mafa nọ n'ụlọ, mafa apụrụ mba. Ọ ndị a bụ ndị nwe obodo, ọ ndị a bụ ndị nwanyị. Anyị obibi ndị Igbo, kedu ebe ndị Igbo bi tata? Ọnya bụ ife anyị na-atụsasị n'ime oge nwa bekee bịa n'ala Igbo. N'ime oge nwa bekee bịa n'ala Igbo, ka anyị wee ghọta alụmeli Igbo, ka anyị wee ghọta ebe ifemeli Igbo si mee Igbo. N'ime oge nwa bekee bịa n'ala Igbo, nwa bekee a na-akpọ ndị Portuguese, n'ime oge fa bịa n'ala Igbo, fa fụla ala Igbo, fa gbuwala ala Igbo, si na ọ dị n'ime ebe afa na-akpọ Biafra. Etu a ka etu Portuguese si wee kọwaa n'ime ana ebe Igbo nọ n'ime ya, nọnụ n'okpuru ebe fa na-akpọ Biafra. Kedu ife fa kwuo na Biafra bụ? Fa sị na ọ bụ land of joy, na ọ bụ ana ebe ọka aṅụlị dị. Maka gịnị? Na nni jupụta na ana ndị a, na nwoke nọ n'aṅụlị, na nwaanyị nọ n'aṅụlị, ebe ndị a na-achị onwe fa, ebe nwoke na nwaanyị bụ eze n'aka onwe ya. Maka na nwoke na nwaanyị ewerego nsọ na iwu Chukwu gbuo onwe ogige, bụrụ onye nze fancha, bụrụ ndị eze ndị eze ụwa fa wee na-aga wele wele, ebe mmadụ na-ada akpagbu ibie, ebe oke na-ada eme nwunye, nwunye ada eme nwoke, ebe okenye na-ana emegbu nwata, nwata adịghị emegbu okenye. Fa wee nechaa ụdị ụwa anya ebe mmadụ na-agagharị na nwee ndụ ụjọ na-adịrọ, egwu na-adịrọ, aṅụlị dị, nni jụrụ oke. Fa wee kpọọ ọnya Biafra, si na ọ bụ ana ebe aṅụlị dị, ebe ana ebe oke aṅụlị dị. Kedu ife fa na-akọwa ife a? Ọ bụrụ paradaịs nwa bekee ka fa na-akọwa. Nke a bụ mgbe Portuguese bịa. Nke a bụ ebe fa tinyelụ etu fa si wee kọwaa ebe ana Igbo, ebe Igbo nọ. Etu a ka Portuguese si wee kea. Kedu ebe fa si wee, kedu ka fa si wee de dị oke oke anị ebe afakpọ Biafra? Fa si na obido na ọdịda anyanwụ nke bụ west, na obido na Benin na ọdịda anyanwụ nke bụ west, wee gagide lue na Cameroon, lue ebe fa na-akpọ St. John nke nọ n'ime Coriso Bay nke dị na gịnị na mba na nke bụ south. Ya na fa bido n'ọdịda anyanwụ wee lue na south nke bụ from west to south. So na obido na west na Benin, ọgagide olue na Coriso Bay in the south, n'ebe a Coriso Bay nke nọ na St. John na Cameroon. Nọ etu a ka ya bụ ọka anị, nnukwu mbara anị fakpo Biafra n'ebe a ka ọ dị. Fakwukwasị na o sitekwale na River Benue n'ugwu nke bụ north. Etu a ka fa si wee gbalie oke ka ịghọta ife ebe fakpo Biafra land. Ọ na-akọwala anyị na ọ bụrụ ọdụ sọsọ ebe anyị fụrụ ndị Igbo taa ka Igbo nọ. Na ọ na-agwa anyị na n'arọ nke fa na-akpọ 1884 na ndị Igbo ka nọ na ndị Cameroon, ụfọdụ ndị Cameroon ka bụ ndị Igbo, maka na Igbo ebuka, na Igbo abụrụ sọsọ anyị nwa nọzi n'ime Naijiria tata. Na ọ na-agwa anyị na ivu na 1884 na ndị Igbo anụnwa nọ na Cameroon, na this Igbo land nọ na Cameroon, na ọnyanwa bụbu capital of Biafra, na ọnyanwa bụ ebe fa si wee mezie etiti obodo ebe afa na-akpọ Biafra. Etu a ka fa si kọwala anya. Mana n'ime oge nke azi, maka na nwa bekee nke ndị Europe abatazigo, ndị UK England abatago, na fa na ndị Germany na ndị French, mgbe fa bịa igbusa ana Africa nke fa kpọọ scrambling of Africa, scrambling and partitioning of Africa, ka anyị ghọta na ife anyị na-aghọta dịka Igbo, dịka m si ekwue, abụrọ dị Igbo, maka na anyị na-akọ Igbo anyị na-akọsa anyị na ndị mbụ erika, na ndị a bụ ndị mbụ erika. Mana idebezi anya anya nke dị nso nso nke na-adịrọ n'ọta aka nke gara aga, ka anyị ghọtale na mgbe na-etere aka na ebe anyị na-akpọ Cameroon kaba n'Igbo. Ka anyị ghọta na mgbe na-etere aka na ebe anyị na-akpọ Cameroon kaba n'Igbo, na ọ ka nwere ndị Igbo nke nọ na Cameroon wee lụọ echi. Mana tata, site na akparamagwa, site na mmeghasị ụwa nke nwa bekee, anyị afụrụ ọnwa anyị ka ofu. Anyị che na anyị dị iche, fa dị iche, maka na fa abịago gbubee anyị ọkala na abụọ, were ofu aka nne tinye n'obodo ọzọ, were ofu aka ekpe tinye n'obodo ọzọ, site n'oge nke fa kpọọ scrambling and partitioning of Africa. Ana Igbo afụkwa ka nwa bekee na-akọwa n'arọ 1899 na ụnụkwa n'ime ebe fa na-akpọ Oil River. Oil River n'ọkwa ife ejikwa mmalụ. Ọ bụrụ na isi ka ije chọpụta kedu ndị bụ ndị Igbo, kedu ebe ị ga-eje chọfa, nwa bekee asị gị gaa n'ebe a na-akpọ Oil River, n'ebe afọ ka ị ga-enweta ebe obibi ndị Igbo dị. In 1889, in 1884, fa ghọtara na ndị Igbo niile na ndị Cameroon bụ ofu. Mgbe ndị Portuguese bịa, fa ghọtara na Igbo bụ anyị ebe ọka aṅụle na ọganiru na ogologo ndụ dị, fa ji wee kpọọ ya land of joy, ana ebe ife ọma dị, ana ndụ ọma. N'ime arọ 1906, ndị Igbo afụkwa Na ana nke ndị Igbo afụkwa nwa bekee ndị a si Europe, ndị si UK, ndị si Germany, ndị si France ka fara wee bịa ime ife fakpo scrambling and partitioning of ndị Africa in 1885. Fa na-akọwakwala na ndị Igbo afọ nọkwa n'ebe a na-akpọ Niger Coast Protectorate or Southern Nigeria. Na ọ bụrụ na ị chọọ ịfụ ndị Igbo a, na ị ga-eje chọta fa na Southern Nigeria or na ị ga-achọta fa n'ime Niger Coast Protectorate. Mana anyị ma na ndị afa na-akpọ ndị Igbo na oge fa bịa ibulu ndị Igbo by slavery, na ndị a niile etu ebe a m na-akọwa bụ ebe fa bịa chọtasịa ndị fa bịa kpọrọ dịka ndị oru fa ji wee kpọọ jee naanị ebe fa kpọrọ Amerịka tata. Maka na Amerịka abụrụ afa obodo a, na afa mmadụ dịka etu fa si wee je Port Harcourt afa mmadụ, afọ ofu onye n'ime fa. Tata a na-akpọ Port Harcourt, anyị adịcha nnọọ aṅụli eju anyị obi. Na mgbe fa bịa ịkpọrọ ndị a, maka na etu a niile bụ etu fa si nyesi atụmatụ nkọwa, maka na ndị Portuguese bụ ụzọ bịa nyefa nkọwa ebe fa ga-afụ ndị Igbo. Mgbe fa chighata ọzọ ibuluzi ndị Igbo n'oru na Amerịka, ebe a bụ ebe fa chọtasị ndị Igbo. Na-ekwu na over 80% or almost 80% of ndị ekpolu n'oru bụ ndị Igbo, ndị ebu na n'oru bụ ndị Igbo. Nke a bụrụ ebe m ga-abịa ịtụlibe maka nke a kịta, maka na ọ nwere ife kpata afa ji wee kpọrọ ndị Igbo etu a n'ọnụọgụ buru ibu. Mana gịnị kpata iche ji baa n'anya? Kedu ife kpata afa ji bịa na-achọ ndị Igbo? Kedu ife kpata afa ji bịa na-ebu ndị Igbo n'oru? Na nwoke a na-akpọ Sir Hawkins, na nwoke a na-akpọ Sir Hawkins, H-A-W-K-I-N-S, during the transatlantic slave trade, na ọ deelu Queen Elizabeth of England akwụkwọ n'oge afọ gwa sịa na fa ga-ebu ndị Igbo n'oru, na fa ga-abịa kpolu ndị Igbo n'oru ka fa wee mee fa ka fa bụrụ ndị maalụ Chukwu na fa amarụ Chukwu. Na ndị Igbo amarụ Chukwu, na fa ga-eme fa ka fa bụrụ ndị maalụ Chukwu, na fa ga-ebulu fa gaa n'oru na Amerịka ụwa ndị ọzọ jee mezie fa ka fa malụ Chukwu. What this is saying is, in a nutshell, quote, that the Igbos are savages and barbarians, and they must be christened and civilized in colonies. Colonies they were talking about is not in Igbo land. That the Igbos are savages and barbarians. This is what what authorized the Queen. This is how the Queen authorized, the Queen Elizabeth of England authorized, gave authorization that the Igbos must be enslaved in America. This is the permit statement that gave authorization for 80% of Ndi Igbo to be taken and enslaved away from their homeland in America, because they are savages and barbarians, and they must be civilized and christened in the colonies. Nke a na-akọwa na etu nwa Portuguese bịa mbụ si fụ ndị Igbo bụzi okwu ụgha, maka na Portuguese gwa gị na ndị a na obodo fa bụ Biafra bụ land of joy, ana ndụ ọma. Mana mgbe Sir Hawkins delu Queen Elizabeth akwụkwọ gwa ife nkwụ kịta, Queen Elizabeth asị jee bulu fa ka anyị kpọta fa na Amerịka, ka anyị tinye fa n'ụka, christened, na fa Fa mara ezigbo fe nwere agwa, ezi agwa mmadụ na-emeso mmadụ ibie, nke bụ civil, because the word civilized is not about fast cars and electricities and fridges. The word civilized means relationship between fellow human being to fellow human being. So this is what justified 80% of ndị Igbo. At a later time, after ka ndị Portuguese bịa kwuo na ndị a bụ ndị na-ebi ndụ ọma, ndị a bụ ndị na-achị onwe fa, ndị a bụ ndị ọma na-achị, ndị a bụ ndị onye ọbụla ma ịbụ nwoke ma ịbụ nwaanyị bụ eze, ndị a bụ ndị nwere nsọ na iwu na ndụ fa, ndị a bụ ndị nwere atụmatụ Chukwu, ndị a bụ ndị na-eso ndụ ọma, ndị a bụ ndị ife kacha ndụ na mkpa fa bụ ndụ, ife kacha mkpa na ndụ fa bụ ndụ. Mana ọ bụrụ ndụ ndụ gha agha, ọ bụrụ ndụ nke ọdịndụ nwoke nwa, na ọ bụ ndụ nke gbasiri ike. Kedu ka ndụ ga-esi gbasi ike? Ị ga-enwe nsọ, ị ga-eli ezi nri, ị ga-enwe udo na ndụ gị, ị ga-alarụ ụla nke ọma. Ọ bụrụ na ala Igbo ka Portuguese bịa fụa sị na ana abụ ebe a na-eli ezigbo nri, ebe nwoke na nwaanyị nwa ife dị mma na ife dị njọ, ebe nwoke na nwaanyị na-eso usoro ndụ dị mma, ebe fa na-emepụta ife fa na-eli, ebe nwoke na nwaanyị bụ onye ma ife, ndị na-achị onwe fa, ebe ezinụlọ ọbụla bụ ịbata na ezinụlọ ọbụla nwoke bụ eze, nwaanyị bụ eze, fa na-ebi ezigbo agwa nke ezikọ n'ụwa ndị a dịzị ka na eze. That's where the word paradise came from. They learned it from you and me. Maka nwa bekee ama nụrụ ife a na-akpọ udo na ndụ a. So nwere ka nwa bekee deelu gị akwụkwọ gwa anyị na ị na-eje paradise, because he has never lived in one. Ebe nwa bekee si bụ anyị na-ada eme nri, ebe nwa bekee si bụ na anyị bụ ice, ebe obi bụ n'okpuru anyị. Kedụzi ka ọ ga-esi nye gị paradise ebe nri na-adịrọ, ebe ga-abụ ọ bụ na afa pụta ka afa chọọ nri, anụ ọfịa chọọ idogbufa, ebe nwoke na nwaanyị na-ada anụ di na nwunye, ebe nwoke na-agba nwaanyị dịka nkịta si n'azụ ọwụpụta onye ọzọ aligolu. Kedu ka ndị a ga-esi wee nye gị paradise? Ọ na nlọ ka ọ ga-alọta ya, maka na ọ dịrọ n'ụwa ya. Mana nwa Portuguese bịa gwa gị ka ụwa gị dị, welu maka ụwa a nye obodo gị afa site n'etu o si metụ a na mmụọ n'asụsụ nke nyanwa. Mana ofu Igbo aka emesi ndị achighata si gị na a ga-abịa bulufa, na a ga-ekristian fa, civilize ya fa, maka na fa bụ savages, na fa amarụ Chukwu. That's what a savage is, an animal na-enwero nsọ, o nwere iwu. Mana anyị ma na ọ bụrụ etu a ka ọ dị. So ọ anya ka anyị ga-eji ghọta ife anyị na-ekwu na Igbo nọ n'ọya, maka na Igbo ji anya onye ilo afụ onwe, maka na Igbo abụrụzi owumagana. Ya ka anyị ji bịa tata si na anyị ga-eje ije ngala n'ịchọta ndị anyị bụ dịka ndị Igbo. Anyị ga-adị ka owumagana, n'agbanyerọ na ọtụtụ ajọ ife emego, n'agbanyerọ na ekwutogo anyị, n'agbanyerọ na agbanwego ụwa mụ na gị, na anyị ga-adị ka owumagana, n'agbanyerọ na ụlọ nne ya na-agba ọkụ. Ọ sị na ife eji mali ya bụ ije ngala, n'agbanyerọ na ife ndị anyị na-emechago, n'agbanyerọ na ịgụgo akwụkwọ nwa bekee, N'agbanyere na ibigo n'ụwa nwa bekee, n'agbanyere na nwa bekee welugo asị na aghụghọ tinye mụ na gị n'isi si n'Ichukwu na ndị ọzọ nke ọkpọ God na-enwero ife ọbụla o ji n'alụ ya na Chukwu. God abụrụ Chukwu, KING abụrụ eze, WOMAN abụrụ nwanyị, King abụrụ eze, God abụrụ Chukwu, woman abụrụ nwanyị. Igbo anyị aghọtara nwa bekee maka ifi nke a. Anyị na-aga ije dịka ndị kpuru isi. O nwere ihe ejiri mara ndị Igbo, the Igbo-ness, dịka ife eji mara owumagana, owumagana-ness. Ịtụsaba owumagana, kedu ife iji mara ya? Na ọ nwere owumagana-ness. Kedu ife bụ owumagana-ness? Nke mbụ, ọ na-eje ije ngala, ama ka ọkụ agba n'ime ọfịa. Owumagana na-eje ije ngala, o jiri ọsọ ọsọ aga njem. Nke abụọ, na ofu ọcha ọchala ọcha, na ofu oji oyolo oji, na ofu edo ọcha edo. Owumagana, ngwele, olubulu, alịta ome, ife ndị a niile nọ n'ofu mbaga na anụ ọfịa, mana ọ nwere ife owumagana ji dị iche. Ọ da agbanwe agbanwe. Ịkpọli ya kịta tinye weta ya n'ime ụlọ gị, itinye n'ime ụlọ gị, gbaa obere ogige tinye ya n'ime, etu afọ o si akpa agwa ka ọ ga-esi na-akpa agwa. Yile akwa edo gafee, ọchaghala edo. Yile afọ akwa akwụkwọ ndụ gafee, ọchaghala akwụkwọ ndụ, maka na ihe eji mara ya. Kedu ife eji mara ndị Igbo? Kedu ejiri mara Igbo? Igbo ga-ama onwe ya, Igbo ga-ama ụwa ya, Igbo ga-aghọta ụwa ya. Maka na ọ site n'ịghọta ụwa anyị ka anyị ga-eji wee dozie ndụ anyị, ka anyị ga-eji wee bụrụ ndị ife mgbagwoju anya na-adịrọzi n'ụwa anyị. Maka na onye Igbo kịta nọ na-ekwa na ogbu anya na agụ agụgbu anya na-arụ nke a n'aka dị ya ka ife akwụla akwụ. Kedu ife kpata aka jide onye Igbo ka ife akwụla akwụ? Kedu ife kpata onye Igbo ji nọ n'ogbu mmiri ncha na-abịa n'anya, akpịrị na-akpụ ya nkọ? Maka na ọ mara onye ọ bụ, ọ mara ife ọ bụ, ọ mara ebe ọ na-aga, ọ mara ife ọ na-eme. Kedu ka ọ ga-esi ma onye ọ bụ? Kedu ka ọ ga-esi ma ebe ọ na-aga ma ọ bụ na ọ mara ebe o si bido? Kedu ka onye na-amara ebe o siri bido njem ga-amara ebe ọ na-aga? Kedu ka onye na-amara ebe ọ na-aga ga-esi malụ mgbe olu elu kwụsị na elugo na ya akwụsịgo? Nke a bụ ife anyị ji bịa tata. Nke a bụ ife anyị ji bịa tata ka anyị fụ na ọ dị okpukpu okpukpu eji wee wogharị ụwa ndị Igbo. Maka na Igbo bụ Igbo, Igbo bụ Igbo bụ mbụ, mana Igbo bụ Igbo fụziri onwe ya n'ime ifefe a na-akpọ Afrịka nke nwa bekee wepụtara in the 18th century. Igbo fụrụ onwe ya n'ife a na-akpọ Biafra nke Portuguese wepụtara in the 16th century. Igbo fụrụ onwe ya n'ife nwa bekee na-akpọ Biafra in Nigeria nke nwa bekee wepụtara in the 19th century. Ife ndị a niile bụ ife ekpuchile, ife ekpudola ekpudo. Kedụzi nke bụ Igbo? Soso ofu ife na-agbagwojuru anya n'afa niile a na-akpọ Igbo, ma akpọọ gị la Oil River, ma akpọọ gị Biafra, ma akpọọ gị Niger Coast Protectorate, ma akpọọ gị Southern Nigeria, ma akpọọ gị Nigeria, soso ofu ife bụ soso ofu ife ị ga-eji aka, maka na onye abụ nke ịbụ Igbo. Ndị ọzọ niile bụ ife onye ọzọ ji kọwaa, ọ bụrụ ife ịma gbasara onwe. Ọ nke akpata na ịkpọta nna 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 anyị ije n'ili kpọta ya n'ụla igwu ya maka Biafra, ọ sị na ya marọ ndị na-ekwu maka ya. Ịkpọta nna nna anyị, nna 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 anyị maọbụ nne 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 in the fourth generation, dịka m si na-ekwu na mbụ Ngozi Chukwuka Adaobi Ijele Udeze Ọnwa Mabụ Eziamaka Ezuọra mkpọ Ezuọra nsi Ezuọra na abụ m onye Biafra. Ọ marọ ife m na-akọ maka na ife o ji mara onwe ya bụ Igbo. Mkpọ Ezuọra si a na mbụ onye Oil River, ọ marọ ife m na-akọ maka na ife eji mara ya bụ ife o ji mara onwe ya bụ Igbo. Mkpọ Ezuọra si a na mbụ onye onye Niger Coast Protectorate, ọ marọ ife m na-akọ. Ọ marọ mgbosi elu Niger Coast Protectorate. Ife ọma bụ na ya analụgokwa ana Igbo. Mkpọ Ezuọra si a na m si na ya elu Naijiria, ọ marọ ife a na-akọ maka na ife o ji mara onwe ya bụ Igbo. Ife ndị a niile mkpọrọ bụ ife mmadụ mapadolo amapado nyapado n'enu arụ onye Igbo, mana ofu ife nke kwụ ọtọ n'ife ndị a niile bụ Igbo. Ka anyị delofunye ya na Igbo bụ isi onye Igbo. Igbo bụ isi ndụ onye Igbo. Onye Igbo ga-aghọta onwe ya. Ọ bụ ịghọta onwe ya ka ọ ga-eji wee nwee nghọta etu ọ ga-esi wee bi ndụ n'ime obodo a na-akpọ Naijiria. Ọ bụ ịghọta onwe ya ka ọ ga-eji wee ghọta etu ọ ga-esi wee bi ndụ, usoro ndụ ọ ga-ebi n'ebe a na-akpọ Biafra. Ọ bụ ịghọta onwe ya ka ọ ga-eji wee ghọta etu ọ ga-esi kpa agwa, etu ọ ga-esi debe onwe ya ndụ, etu ọ ga-esi dị ka echi na echi ada agwụ agwụ n'ime ebe afọ ọ na-akpọ Southern Nigeria. Ọ bụ ịghọta onwe ya ka ọ ga-esi wee ghọta etu ọ ga-esi nọdụ, etu ọ ga-esi nwee ọdịdị n'ime ebe a ọ na-akpọ Oil River. Maka na ife ndị a niile bụ ife nwa bekee weta ọ ga-eji kọwaa etu ọ ga-esi baa onye Igbo ime wee bụrụ onye Igbo dịka oru, dịka Sir Hawkins wee gwa Elizabeth na a ga-ebulu fa, na a ga-agbanwe fa, na a ga-akpọpụ fa n'ụwa fa, kpọje fa n'ụwa ọzọ ebe bụ Amerịka, na a ga-eje tinye ndị a na-eje ije ngala, ndị a ebe nwoke bụ eze, nwaanyị bụ eze, nwata bụ eze, ebe a ebe ụma na-achị, na a ga-eje kpojefe ebe afọ, ebe onye nzuzu ga-achịfa, ebe onye ala ga-achịfa, ebe onye ji ịtala ga-achịfa, ebe onye ji egbe chedofe egbe n'isi ga-achịfa. Ọ bụrụ ọzọ ebe onye ma ga-achịfa, onye nghọta aka ga-achịfa, na a ga-akpọlụfa jee ebe a tinyefe ịga n'ụkwụ. Fa dị uncivilized. Ị ga-esivilize fa. Ọ bụ etu esi esivilize mmadụ bụ itinye ịga n'ụkwụ. Onye na-amarọ ife ịchọ ka ọ mara ife ka onye ịga n'ụkwụ. Nwunye dị ime waa afọ nwa ya, wapụta nwa ya na ndụ, were nwa ya gbaa bọọlụ. Ịkpụpụta nwoke si anya ligolu nwunye enu, ya ligolu nwa ọ mụrụ amụ enu, ichedi egbe n'isi, itinye egbe n'isi, ọgba nwa ya maka na ichedoli egbe n'isi, nwa ya atụla ime, ime nke nna nyanwa bụ nna tụbali ya. O welu nya tupu nwa ya na-amụ nwa, ịgbawa nwa ya afọ n'iru nna ya, ịkpụpụta nwa ya, ilegoli ya ele. Ndị ilesili ya abịa kpọrọ. Obe etu a ka isi civilized. Gị nwa na-abịa civilized mmadụ, ya na gị nwa na-abịa kristian mmadụ, so na-etu aka isi zogo isi wee bụrụ kristian. Ifugo ata ndị Igbo ji adị n'okwu. Ịkpọpụta nne, ijide dị ọkpali ya, ichedi egbe n'isi, ọgba nne tụba nne ime. Mana ka ọ na-eme nka ịkpọta nna, nna na-enene. Ịkwe nna ịga iwele egbe chedie n'isi, ịkonye ịga n'ụkwụ, ịkonye ịga n'aka, ka ọ na-ekili ebe nwa ya nwoke na-agba nwunye ya bụ nne ya, ka ọ na-amụpụta nwa afọ, yiwa nna afọ, iwepụta nwa afọ, iwelu nwa afọ, ịkpọwa anyị ịbụa n'iru nna, n'iru nne na n'iru diọkpala nwa nwoke nke tụbalụ n'ime. Ọkwa etu a ka esi civilize ndị Igbo, ọkwa etu a ka esi kristian ndị Igbo, ọkwa etu a ka ndị Igbo si wee bụrụ ndị ga-ama Chukwu. Maka na ndị na-ezikọ ndị Igbo Chukwu etu ife ife a ndị akọwa, ọkwa ife ndị a niile na-akọwa na ndị ama Chukwu na onwefa. Ọkwa ife ndị a niile m na-akọwa kịta na-ezikọ na ndị a na-akpa agwa ama Chukwu na onwefa. Maka na fa abịago kpọrọ onye Igbo nwere nsọ, nwere usoro, bụ eze nwoke, bụ eze nwanyị, bụ eze nwata, bụrụ ọma na chi, fa akpọpụ gị n'obodo fa kụwa anọ bụ ana ndụ ọma nke bụ anaeze, anaeze Chukwu. Maka na ebe ndị eze bi, eze nwoke na eze nwanyị na-ebi na anaeze. Na nwa bekee amarọ ife bụ anaeze. Ife nwa bekee ma bụ kingdom, ebe king na-adominate. Kedụzi ka ọ ga-esi bụla ebe a ka nwa bekee, ka onye Igbo ga-eje wee malụ Chukwu, wee malụ ife? Maka na ọ nọ n'ụwa ya ebe ọ na-eso usoro Chukwu. Maka na Igbo aghọtara ụgha. Ka ịghọta na ife bụ isi na ndụ onye Igbo bụ Igbo. Ị ga-ebu ụzọ chọta onwe gị dịka Igbo. Ị ga-aga ije ngala dịka Igbo. Ịghọta onwe gị dịka Igbo, ịghọta ụwa gị dịka Igbo. Ịjụwazịa ebe ọbụla m fụrụ onwe m dịka Oil River, dịka Biafra, dịka Nigeria, dịka Palm Oil Protectorate, ebe ọbụla m fụrụ onwe m, kedu ka m ga-esi wee gbaa mbọ fụ na mụnwa dị, na anyị nwa dị, na omume anyị dị, na amamife anyị dị, na ọdịdị anyị dị? Maka na ọ bụ na ịghọtara ife ndị a, ọ bụ na anyị aghọtara ife ndị a, anyị ga na-adị n'okwu. O nwero ka anyị mee ka ụwa ndị Igbo dị mma okpukpu asaa. Kedu ebe anyị Igbo dị? Kedu ebe anyị Igbo dị? 1914 anyị nwere ife a na-akpọ nwa bekee kelụ na atụmatụ nke nyanwa, ebe ọ kpọziri gịnị? Nigeria. 1914 Igbo nọzi n'okpuru Nigeria, Igbo nọbụ n'okpuru Biafra, Igbo nọbụ n'okpuru afa dị iche iche. Nke a na-ezikọ na enere anya na maybe enere anya na ọ nwekwara ike ịbụ na ọgụ arọ na-abịanụ, ọgụ arọ na ile na-abịanụ, 50 years time, na enwekwara ike inwe afọ ọzọ, na enwere ike na ọ bụrụ Naijiria, Igbo ga-afụ onwe ya. Mana owomagana sị na ya ama njin ọkụ na-agbabe nne ya rapụ ije ije ngala. Kedu ife ọ na-akọwa? Na ọ bụ na ara na anyanwa bụ owomagana ma onwe, na ọ bụ na ara na anyanwa ma onwe ya mala ife ya bụ, ma ọkụ a na-agbanwe ma ọkụ ada agbanwe, na ya ga-abụ ife ya bụ. Ọ bụ na Igbo nwe onwe fa, ebe ọ bụ na Igbo fụrụ ọsonye ike, mana ọ ga-ama ife ya bụ. 1914 Igbo bụ na Naijiria ka ọ fụrụ onwe ya. Kịta Igbo elofugo onwe ya total, ọ gwụla agwụ. Igbo bụ onye ụka. Igbo na-eje paradise. Kedu onye kọwalịa paradise? Kedu ife ọ bụ? Paradise abụrụ alaeze. Anaeze bụ anaeze, ebe ndị eze nọ, ebe ndị eze bi. Ife a na-akọwarala anyị bụ onye bi na paradaịs, mana ife akọwalụ ndị Igbo na bụ na paradaịs bụ kingdom of God, which means na ijekwa na ya bụ paradaịs na aka nwekwalụ king nke na-adominate. Nke a na-ezikọkwa anyị ma ọ bụla etu ụmụ ndị be anyị si ekwu na a na-adịrọ level na paradaịs. Mana emechigo nghọta na atụmatụ onye Igbo na ọ ghọtarozi ife ọ na-agabiga, ọ bụla ekwute ekwe, maka na emechigo atụmatụ, emechigo atụmatụ Igbo ji mara onwe ya. Nke a bụzi na Igbo enwere ike ije ije ngala. Mana n'ezie n'ezie, ana Igbo Igbo ma, ana Igbo ezu ọra ma, ana Igbo egbe ma nke mụtara ezu ọra, ana Igbo ezi ọgụ ma nke mụtalụ egbe, egbe mụta ezu ọra, ezu ọra mụta ọnwa agbụ, ọnwa agbụ mụta udeze, udeze mụta Ngozi Chukwuka. Ana Igbo ndị ama bụ ana etufu onwe ya, ebe ndị eze na-achị, ebe mkpụrụ osisi na-akụ onwe ya. Anyị kọrọ nke a mgbe anyị na-ekwu maka mmalite ndị Igbo na nkwụ kụrụ onwe ya. Ọ gị kụrụ nkwụ nwanne m? Ọ gị kụrụ nkwụ n'ala Igbo nwanne m? Ka ọ gị kụrụ omoloma n'ala Igbo nwanne m? Ọdịnala Igbo gwa anyị na aka ubili kụrụ onwe ya, na nkwụ kụrụ onwe ya, mana fa nọ n'anya okike fụ mgbe ife ndị a na-agbawa. Ọ nke a bụ ala Igbo, ebe ị ga-apụta fụ ube ịtọ ka ọkwụ na mbara ezi, ịrapụ fafa na-eto, fatosie ị na-alacha ofu maka na ọnya na-atọkarị, ndị ọzọ a na-adala onwe ya. Ala Igbo bụ nwaanyị, mmiri dị n'ala ada ata ata. Ala Igbo bụ nwaanyị, mmiri dị n'ala ada ata ata. Ọnya maka anyị kọ mgbe anyị na-akọ maka ọhịa ji ọkụ, anyị kọ maka mgbe a na-akọ maka ana. Ị nwere ike ịga ife akọ ọnụ arụ gara aga, gaa nene ife niile akwụ mgbe anyị na-akọ maka ana, ka ịghọta ebe anyị na-aga. Kedu ife eji mara ndị Igbo tupu nwa bekee abịa? O nwere ife ndị Igbo na-alụ. Fa bụ ndị ọrụ aka, fa bụ ndị ọrụ ugbo. Ndị Igbo nwere ọzọ, fa nwere ndị ichie, fa nwere ndị okenye, ndị mma ife dị iche iche dịka anyị si kwu, ndị ghọtalụ etu esi akọ ji, ndị na-emepụta ife fa ji azụ arụfa, zụọ ụmụ fa, zụọ ezinụlọ fa, zụọ ụmụnna fa, zụọ obodo fa, fada ayo nne ayo. Nke a bụ ebe izi ndị Igbo gbadoro ụkwụ na etu fa si nọrọ n'ụwa. Kedu ife ụmụ nwaanyị ndị Igbo na-alụ? Ụmụ nwaanyị ndị Igbo na-akụkwa alụkwa ọlụ ugbo, fa na-esokwa ndị dị alụkwa ọlụ ugbo, mana fa na-azụ afịa dị iche iche, fa na-ele azụ, fa na-ele ọna, jewelries, ọna dị iche iche, fa na-ele akwa, fa na-ele nnu, fa na-ele mmanụ, fa na-ele ife dị iche iche. Nke a na-akọwali na ndị Igbo na-azụ afịa, na-akụ ọlụ ugbo, na fa na-enyeju onwe fa afọ, na fa eje bụ obodo ndị ọzọ ka fa jee nọchie fa, na onye Nsụka apụta abịarụ n'ụdị ka ọ nọchie ụdị, mana o nwere ike ọbata n'ụdị, ụdị anabata ya, ọ nọte aka nọrọ ebe afọ na nwaanyị mụta nwa, ọwụ onye ụdị. Etu a ka o si dị n'ala Igbo niile. Igbo niile bụ ofu. Ife ịfụ n'obodo ike ga-afụ n'obodo ndị ọzọ, maka na ndị na-agagharị agagharị ebe fanụ bido ụwa, ebe fanụ bido ụmụ fanụla ebe a. Nke a bụ ụwa ndị Igbo, nke a bụ ndụ ndị Igbo, nke a bụ ndị afọ anyị na-ekwu maka Igbo, ndị na-egbo mkpa, ndị bụ ụmụ Chukwu. Tata ka anyị na-akọwa kedu ebe anyị ga-afụfa, kedu ebe fa bi. Kịta anyị nwe ebe fa bi. Anyị ma na fa bi n'ala Igbo, mana anyị ma na ala Igbo dị mbara karịa ife ọ dị kịta. Anyị ma na ọnwa bekee gbubelie pịakụ anya. Ofu dị na Cameroon, ofu adị na Naịjirịa nke tata. Mana nke kasị nke anyị ma na ndị Igbo anyị na-ekwu maka ya adịkatagoli ndụ na 3000 BC nke nwa bekee na-akpọ before the current era, na ndị Igbo a abụrụgoli ndị eji ama atụ, maka na ọ mgbe afọ ka fa wepụtalụ ji nke dị mma ili eli, ji nke dị mma ili eli nke fa na-akpọ Great Yam Experiment, 3000 BC before the current era. Mana tata mụ na gị na-ekwu maka Jizọs Kraịst. Anyị na-ekwu maka 2019. Kedụzi maka 3000 ife ọ bụrụ before Christ, mana ọ BC before the current era, maka na ọ Christ ka eji malụ current era. Kịta nna nwa na-eduzi ama ife ọ bụ ka ndị Igbo na-eso, maka na fa amarọ ntọ na anịfa, fa amarọ ọdịnanị fa, fa amarọ nsọ anịfa, fa amarọ iwu anịfa, maka na ụwa gbagwojuru Igbo anya, maka na bekee amaghị anyị aka ntị iru n'azụ iru n'azụ iru n'azụ iru n'azụ, ngwa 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 ngwa. Igbo na-ataghelizi ọnụ ka anụ ọfịa. Mana ndị a bụ ndị nọle tata. Igbo gwa anyị a na-eje Jerusalem, obodo bụ sọ mma, mana ị nwere obodo a mbụ na onye ịbụ 3000 BC. BC ọkwa ofu Igbo afọ oge a na-akpọ pre-dynastic period. Pre-dynastic period, tupu nwa bekee amalụle na ọ ga-apụta n'ụwa. The same ndị Igbo ka ị ga-afụkwa n'ebe ị na-akpọ Kemet. Ofu ndị Igbo akwa ka ị ga-enwetakwa na Kemet, maka na asụsụ fa dị ofu, akparamagwa fa dị ofu, ọtụtụ ife fa na-eme dị ofu. Nke a ga-agwa gị na fa na ndị a nwere mmekọ, na fa si ofu ebe. Maka na mgbe ndị Igbo na-asị n'enu up above, Kemet na-asị n'enu up above. Na mgbe ndị Igbo na-ekwu mmiri water, na Kemet na-agwakwa ya bụ the same mmiri water. Na mgbe ndị Igbo na-akpọ agụ nwanyị, na Kemet na-akpọ agụ nwanyị. Na mgbe ndị Igbo na-enye gị iwu ogu, na Kemet na-enyekwa gị iwu afọ ma art. Na ije n'ebe anya na ọtụtụ ndị a niile bụ ndị wepụta Kemet, nke nwa bekee bịa na-esizi anya kedu ife bụ Kemet. Anyị na-ekwu maka pre-dynastic period, KMT, Kemet, land of blacks, ụwa ndị ojii. Onwero mgbe ndị ojii ji kpọọ ụwa fa Afrịka, onwero mgbe fa ji kpọọ anafa Afrịka. Nwa bekee kpọrọ anafa Afrịka in 18th century, mana tupu ọ kpọọ anya Afrịka, ọ kpọgie Ethiopia, ụwa ndị irufa majiri oji. Mana ndị a nwere afa. Ndị Igbo bụ ndị Igbo, kọwaa onwe fa n'ụwa fa na fa nọ n'ala ndị ojii. Mgbe nwa bekee jeruru fụfa, ọ tụgharịa kpọọ fa Ijipt, mana ka o wee fie aka ịsa n'anya ziko na ị kwesịrị ịmụ onye ịbụ, na ịma mmụọ onye ịbụ, na ịma mmụọ ebe isi bido. Okpolu ndị Arab bịa tinye fa na Ijipt. Kịta n'okpuru otiti ebe a fa kpọrọ Afrịka, etiti ebe a ndị ojii kpọọ Kemet, Ndị bizi na arụfa dị ọcha. Ka ị wee lofue nọ gị nwa ka a na-ekwu maka ya. Kịta ọgwa gị na unu si Israel, Moses wee bịa na Egypt, unu wee bụrụ ndị Juu, o wee sị let my people go. The same Kemet are you. So ka ezi mgbe o ji sị let my people go, maka na enwero any anthropological proof na enwelu mgbe enwelu Exodus, na onwelu mgbe ndị Juu exid pụlụ etu esi kọwala ya na akwụkwọ ụgha a na-akpọ akwụkwọ nsọ na Egypt. Mana tata Igbo ghara agha, ọkọlụjee n'elu ọkọlụjee n'ala. Mana ọ marụ na ọsọsọ ofu ife bụ ife o nwere ike ijide aka kpọmkwem. Ofu ife afọ oge ijide aka kpọmkwem bụ ya bụ Igbo. Nekwa ebe o si bịa, nekwa ebe ya nọgasị, na ife ya nọ na mgbe ya nọ na Kemet, na asụrụ asụsụ a, na asụsụ ya dị etu a, na enu bụ enu, na n'enu bụ n'enu, na nnu bụ nnu, na mmiri bụ mmiri, na agụ nwaanyị bụ agụ nwaanyị, na ọtụtụ ife ndị ọzọ mma na-enwe ike ịbịa kọwaba ebe a, maka na akọwabịa na ya ma nnaba anaba. Ụmụnne m, daalụnụ. Etu a ka m si eweta ozi ọnwa anọ nke arọ a n'isi njedebe, maka na anọ bụ ọnịnọ, ọnịnọ, ọnị ene ọ on ịnọ, ịnọ bụ ọnịnọ. Ọ bụ na Igbo ga-adị dịka echi na echi ada agwụ agwụ. Igbo ga-aghọta ebe o si bịa, ghọta njem ọ gaa n'ụwa, maka na mụnwa bụ Ngozi Chukwuka, mgbe m rapụrụ nne m na nna m, ama m njem m gaa n'ụwa, mala ebe m gagasị njem dị etu a. Ịjụa m si m kedu ebe ị gara njem, aga m agwa ya. Etu a ka ọ dịkwa ndị Igbo. Igbo ga-aghọta onwe fa, Igbo ga-achelụkwanụ, Igbo ga-aghọta onwe fa, Igbo ga-aghọta ụwa fa. Unu ewere iwe, ana m etinye batrị. Igbo ga-aghọta onwe fa, Igbo ga-aghọta ụwa fa, Igbo ga-aghọta njem fa gaa, Igbo ga-aghọta afafa zagasị, Igbo ga-aghọta ndị ga ofe afa ndị a niile, Igbo ga-aghọta mgbe a ga ofe afa ndị a niile, Igbo ga-aghọta ife kpata eji gụọ afa afa ndị a niile, Igbo ga-aghọta ife afa ndị a niile agụrụ fa, ulu afa ndị a niile agụ fa baa na ndụ fa. Igbo ga-aghọta ezi okwu niile, ozi niile ndị mba ọzọ zitelụ fa n'obodo fa na anafa baa n'Igbo. Igbo ga-aghọta etu o si gbasa na ndụ fa, ma ọ melụfa ife ọma ma ọ melụfa ife ọjọọ. Igbo ga-aghọta ife ndị a niile, maka na ọ ịghọta ife ndị a niile ka Igbo ga-eji wee wepụta atụmatụ fa ga-eji wee dị dịka echi na echi ada agwụ agwụ. Ọ nke a bụ ije ngala, ọ nke a bụ ije ngala ndị Igbo. Ọgwụkwanụ ka ọra m n'ọnụ taa ụmụnne m. A sị m ya dịkwala unu mma n'ofu n'ofu. Ebe onye anọ na ya pụta ụla, na ọ ga-adịla anyị mma, maka na anyị ga-ekwu ọnụ anyị bụ ọnụ Chukwu, ọnụ anyị bụ ọnụ mmụọ, ka anyị sikwa ka ọ ga-esi dị. Mana ọ bụrụ sọsọ okwukwu na omume, ada ekwu Igbo ekwu, a na-eme Igbo eme, a na-ebi Igbo ebi. Ị ga-apụtakwulu n'iru na-eme Igbo, na-ebi Igbo, ghọta ife ị na-eme. Maka na ọtụtụ ndị na-akpọ onwe fa ndị ọdịnala aghọtara ife fa na-eme. Ọtụtụ ndị na-akpọ onwe fa ndị Igbo na-akpọ onwe fa ndị Igbo maka na fa na-ama abada, na-ama lace. Abada si Holland, lace si China, George si India. Kedu nke bụ nke anyị? Kedu nke bụ nke anyị? Onye Igbo ama nke bụ nke anyị. Nwa ọkụkọ ole nne kọkọrọrọ. Ifeọma bụ na ya bụ nwa ọkụkọ, mana ọ marọ nne ya kọkọrọrọ. Ka ọ dịbakwanụ n'izu na-abịanụ. Aka m nọ n'ala Igbo, aka m nọ n'ala Igbo. Aga m anọkwa ebe a ọnwa na-abụ nke a na-ezikọ na ụna m na ọ bụrụ na m na ichigha n'ebe m na-eje akpata akụ ga-abụzi na ngwụsị ọnwa Julaị. Mụ na unu ga-anọrị, anyị ga-anọgide ike agwụ, maka na anyị ga-eji anya anyị fụ anyị ka ọ dịlụ. Anyị ga-ekwugide ya ntị na ntị niile anụ. Ekene ọma na ụmụnne m, jisie n'ike, ya dịkwala unu mma. Ngozi Chukwuka Adaobi jelekwa afa m. Ka emesịanụ, udo.